Mbọsị a na-anụ this woman ndị mmadụ gbakọtakwalụ na-eri nri a na-enwe ọṅụ na gịnị mere na nwoke bịara ịnụ nwa afa na nwa afa abago aratago oke mafa mara na ife nwa afa latalụba efulefu lelu mma tụlụ ọbọ nwa nke asef ụfọdụ ụmụ nwaanyị na-afụ nya from A to Z in the name of marriage. What is all this? Ụfọdụ ụmụ nwoke ọ bụkwa na mmadụ n'ime na-eme nwaanyị kpọchie nye n'ime ụlọ sị ka ọ ṅụrụ ihe sọrọ anya mee gị ekwu m na ụfọdụ abụrọ mmadụ nya ụfọdụ adịrọ mma ịnụ nwaanyị ihe ọbụla imelu nwunye nwanne gị nwoke ga-abịalụ gị ajọ ihe ọbụla imelu nwunye nwanne gị nwoke ga-abịa na be di gị bịa visitie gị ka ịfụ ka o si atọ. Ụmụnne m ga-enụ ntị ka m ghara ikwu ogologo okwu iji ụwa. Ụmụaka na-aba ọnụ na-ene anya ebe a abụrụgo ndị nwụrụ anwụ. Kedu ife gburu ha? Ha talụ mango papa fa wetalụ. Onye wetalụ m akụkọ a bụ onye a na-akpọ Adaọkana Official. Ọ sị m ka m bupụta ka unu nụ maka ya maka na nwaanyị ife a melụ chọrọ enyemaka. Kedu ife melụnụ? Nwoke a na-akpọ Ekemezie Fidelis onye Enugu Ukwu na Anambra steeti nụrụ nwaanyị a na-akpọ Chioma Agụ onye Ọhọm n'Udi Local Government Area of Enugu State. Nya na di ya Fidelis bi na Udi. Mana alụmdi na nwunye ha atọrọ ọchị. Di ya na-esu isisi ọnọkọ na mba eku. Nya ọ na-egwu ya etu esi egwu anwụrụ. Nwaanyị nọkọta okwelozi ọgbana di ya nwa bịakwa na-ayị ya na-asị anya nata ya biko ọ natakwa ife akakwa njọ. Ihe a wee mekata ọ yawakwa ya ọ nata wee lụzie mgbe ọ dị ime ikpeazụ ya. Chioma mụrụ ụmụ ise na be di ya, ụmụ nwaanyị 4 na ofu nwoke. Mgbe ọ dị ime nwa nke ise o wee wụrụ na ọ bara na labor nya ime na-emie. Di ya Fidelis wee kwabaa ya n'ime room wee kpọchie ụzọ wee sị ya na ọ ga-anwụlili ebe ahụ. O wee nọla ebe ahụ ọbara wee na-agbụ ya o nwere enyemaka. Otu ihe zọpụtara Chioma wụ na ọ kpọrọ enyi ya nwaanyị na fon wee sị ya na-ekwe na ya agbakwa na labor na ime na-emie tupu di ya akwaba ya n'ime room ahụ kpọchie ya. Enyi ya nwaanyị ahụ wụzi ihe bịaranụ wee gbawa ụzọ. Mgbe ọ gbawara ụzọ mpempe ndụ bụ ihe fọsịrị ya ndụ Chioma fọziri gwa mba. Mgbe a bịazi wee zọpụta ya wee duru ya jee ụlọ ọgwụ o wee mụọ nwa. Wee sizie ebe ahụ wee sị na ya na nwoke a ya ebizi na nwoke nwere obi ime ọdị ihe a na ya ya ebizi ya wee kpọrọ ụmụ ya plus nke ahụ ọ mụrụ ọfụ nwa nke ise wee pụọ wee jebirizie ebe ọzọ. Ebe ahụ obi dịkwa n'Udi maka na ebe ọ na-eme biznes ebe ọ na-ere ahịa Udi. So ọ chọghị iluzu customers ya ma biznes ọ na-eme so ọ ka bikwa n'Udi ebe ahụ. Di ya ahụ na-afụkwa ya nụ. So all those years ọ pụrụ mgbe ọ na di efuru ya ọ na-etretin ya ọ na-ama njiji ife ya ga-eme ya na ya egbu ya na onwere onye ga-ama ife merie. O wee digide o wee luo ofu ụbọchị di ya ahụ wee bịalute ebe obi wee were mango were nye ndị ọ fụrụ ụmụazị na-abụ out of ụmụ ise ahụ abụọ bụ ihe nọ n'ụlọ. Abụọ ahụ ọ fụrụ ka o were mango o wetara wee nye ha wee sị ha dobere mama ha na mama ha onye ya wetara ya bụ mango mana ụmụazị ahụ anọwa agụụ wee gụọ ha wee taa dị mango. Mgbe mma ha wụ Chioma ji jechazichiata azụ afọ ataba na ụmụazị na-ebe na-eti mma wee jụwa ha sị ha kedu ihe mere nke esi ha afọ ji atazi ụnụ na-abụ. Ha wee sị na ha tara mango mpa ha wetara na mpa ha wetara mango sị ha debere mama ha taa ya. Otu a ka esi eme bifo ebulu ụmụazị gaa enu ga nwa ụmụaka anwụọna mana ọ bụghị ebe a ka o biri. Chioma wee bulu ụmụ ya wee jeti na mọchụarị wee kpọọ ndị uwe ojii ewee kpụrụ die akpụrụ dienu ndị ikwu nne di ewu ndị Udi maka nne di ewu onye Udi. Ndị ikwu nne eje gbapụta dienu si na enwere na ha karịrị Chioma karịa ihe niile gbasara ya na ha nwa gọọmenti na ha ga-egwe Chioma etu esi egwe anwụrụ. Ọ bụghị ebe ahụ ka o biri. Ihe a na-akọwa ihe mere na Febụwarị ụmụazị a nwụrụ since Febụwarị eti ha na mọchụarị na police IPO dị in charge of the case onye a na-akpọ Ọkwọ wee bịa nalụ Chioma tali mọchụarị. Ọ nalụzie dị tali jewalụ ọ dịka ya sị na data Ọkwọ nwa na ya na ndị be di Chioma na-alụkọ maka o were tali o wechiatazi tali azụ. Ụmụazị wee nọ na mọchụarị since Febụwarị ego mọchụarị na-eto. Ndị be di Chioma apụtasị na ha anụghị Chioma anụ na ụmụazị wee ka ọ gbasara mana ha nwa allegedly wụ ihe ji dị tali working with Ọkwọ bịara nalụ dị tali
na Chioma na-ebe akwa na-ayọsi biko si nyere ya aka ka ya nwee ike napụta mọchụarị tali maka bute ada tali ihe buru m ụmụ ya jenni. Ọ na-ayọ enyemaka ọsọ biko ndị Igbo unu gbatara ya ọsọ enyemaka. Justice ọ na-achọ o nwetakwuo justice maka the bully ndị be die nya ndị ikwu nne die na-ebuli ya. Iburukwa ụmụ ya ni onwenweghị ike iburu ya ni maka na-esiziri tali mọchụarị. O wee na-asị ka unu nyere ya aka ka unu n'onu ya. Ụmụ Igbo biko nyere unu m aka. Adị m erizi nri, adị m arahụ ụra. Onweghị onye ọ ga-abụ ka ụmụaka ya na-agbanwe Disende odinwe oyi. Biko nyere m aka ka m fụ ume m eji wee zụ ndị nke ka dị ndụ. Biko nụ ụmụ Igbo nyere unu m aka. Biko ha ka nọ mọchụarị ka e nyere m aka ka ebupụta biko nụ ka enwe ike na ụmụazị a biko zianụ biko nụ biko nụ. Biko na ana m ayọ Harrison gwa m n'ishu ma onye ọwụna nwere ike inye nwa aka ka enyere nwaanyị ya aka ka o nwee ike nie ụmụ ya. Biko nụ afa mbọ Jugo a na-Awalaeze. Onwe ajụjụ ọrụ na ị nwere gbasara akụkọ a nkọrọ jee na Adaọkana Official. M ga-atag ya na comment section. Onyenwa blue story a nyenwa onye ma Chioma, nyenwa onye na-eje ebe ahụ, nyenwa onye na-akọ ihe niile gbasara this story ka emesịa. Na nke Jugo a na-Awalaeze ka m fụ this story. Don o nwere onye tag imo si m ada Igbo m na-enekene this story m tie eke n'ọnụ na this story. Amụrụ m etu m ga-esi wee tinyebe ọnụ na alụ na-eme unama the worst. The worst part of this is that na alụ afọ mesie onye mere alụ ndị befe a na-ekpuchie. Mgbe ọbụla ikpuchiri onye mere alụ iketego oke alụ afọ onye afọ mere. Yes, ọ ka dị mma sef na ịgbala nkịtị da na iwepụta ọnụ wepụta time wepụta everything na-anụla onye mere alụ ọgụ mmadụ gburu ụmụ ya na-abụ ụmụnne ya gbatakwụla ya n'azụ kịta afọ amarazi onye dị ụmụ anụ bụ ọkwa ifu that police whatever chialụta dị afọ eji wee tinye ụmụaka afọ na money ha ọ ga-afụju anya ya n'ụwa ya anụnwa. O nwere ka ọfụ ife ọma n'ụwa ya anụnwa ma ọ bụ na ife kwu bụrụ eziokwu. Kedu ụda alụ na-emenụ n'ala Igbo agba nkịtị? Kedu na ụda alụ anya mmiri ụmụ nwaanyị ejugo anị anya mmiri ụmụ nwaanyị ejugo anị unu na-achọ ka ife dị mma ka ife ga-esi dị mma why na everyday ofu nne nwaanyị na-ebe akwa ibu ito ise at once maka ife a na-emefe ada etinye ọnụ especially onye nwere mmadụ emebie ka emegbuo omete ebulu ọ bụ na onwe ka ị ga-esinye aka ịnụ gị ihe ekwuru ị mara ka ị ga-esi wee nye aka especially ndị si side afọ ihe na-eme ihe a bụ just to help and tụsa ozi a ka o luo ndị mmadụ ntị. Omete ebulu ka m nọ na ya iji ụwa